Odim Senator Amaka. Onye kpara efe ka ekwesịrị iji ego. O ji sasịrị kpaya ya nwe efe. So ọwụghị n'ike m, ọwụghị na mmakwanye m, na m agada na Jizọs na o ji ebuli ebe elu ọga m. Ọwụghị n'ike m, ọwụghị na mmakwanye m, na m agada na Jizọs na o ji ebuli ebe elu. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memela. Jeba dile shagogo, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memela. Jeba dile shagogo, wow na nyere ba memelo. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo, yase na nyere ba memelo. Ole wanne Thomas, Lara ne Thomas, Lulu ne Thomas na nyere ba memelo. Arande Thomas na nyere ba memelo. Ulu ne Thomas na nyere ba memelo. Ole wanne Thomas, Lara ne Thomas, Lulu ne Thomas na nyere ba memelo. Arande Thomas na nyere ba memelo. Yechilaka Thomas na nyere ba memelo. Yeba ndile shagogo, yeba na nyere ba memelo. Yeba ndile shagogo, yeba na nyere ba memelo. Lenda hashimagogo zagami wego, lenda hashimagogo zagami mwa, lenda hashimagogo zagami mwakeloria. Yekara na nyere ba memelo. Yeba ndile shagogo, yeba na nyere ba memelo. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo, wow na nyere ba memelo. Jeba dile shagogo ye, jeba na nyere ba memelo. Jeba dile shagogo, wow na nyere ba memelo. My community should go to the compound and make my company
where we are is the temple of the International Club, Basement International Club, and friends from Malabo, Malawi. Doctor. Abubugo. And the place is Dr. Abubugo. All the friends of Chief Dr. Abubugo. Who the neighbor and young Canadian, there's a place, go to the medical town. Because nobody will serve you here. Thank you.
Akụgbọla agụ ọkụ nwa amara ekele gị agụ bịa agụ ọnwa ọkụ nwa amara